Maya nambara igosiri ihe eji ụra agụrụ ezi Igbo. Maya nambara ịbịa na ofeke ma enweghị ihe na ụmụ ururu azụ niile. Ebe agụrụ ezi Igbo ọgwụla sọsọ ihe ahụ ihe m gatara n'ime ọnụ. Ihe ndị ka ọzọ gbara ụka oshi ofe nga ya na-akpọ owoshie fiọfiọ ka owoshie ọkpa egede adị ka ọ na-esi ote esi ye nwanyị ọma koi ịkọkọtala ya ịkọkọnatara something ọ gwụla ihe agwụ nnọọ ihe ọ ga-awụ ncheta ya ote m se wel ka anyị na-ama na-ejikwa ofe ishishi ihe ọbụla na-eshi eshi doro gị anya gị baga kichin ote gị gbuo ya medenede fiọfiọ isi mgbasa agala ebe ha nne gị ozochiri gị ọma ọrụ maka kichin ị kwesịrị ịnọ na kichin nwere ihe mere ụgbọ gị gbaji ma ha na-esi onwere ike na-anọ n'ụlọ onye ọbụla nọ na họteelụ ụnụ nwa wụ ndị azụrụ n'ime kichin ekweghịzi oge onye anyị riri nga ọ na-esi abịa alụgụ testi ya ka ma ọ rapatakwa mmiri nne ya kpụrụ ofe esipụ ụdọ ofe eto gba jarịjarị machi ewo nta biko wetara m mmiri o hey na ewu n'ihe si ma ka ị tọrọ gị na ntị uche onye adịghị ịma na otu a nwa ọkwa maka nwaanyị nwoke ịma na otu ọ na-anọ n'ụlọ ndị oyibo sikwa devil's idol's mind bụ devil's workshop taa ebe ekwensu na ndị ọrịa niile na a na-akwakọ ngwongwo so instead of nwaanyị nwoke dị ahụ bụ devil's workshop nke a na-suggest ọ bụrụ na kọndọktọ m o soro gị ka mebe ego aka na-abatakwala anyị isi mpi ka nọkwa na akpa mpi instead of ị na-emebụsi dị ego n'isi onye m amaghị ahụ ya si ọwụ kọndọktọ ilenekwa ya gị mara ụkwụ ga-ajọ ha njọ onye bụ ezigbo arụ ka ị tọrọ ka m na ebe ọ ga na-ajọ njọ wụ onye a na-akwara okpu isi ya ọbakwa n'okpu ịma nwa gị nwoke otu ọrịa ihe na ndị pasenja m ga-eje nwa gị nwoke wụkwanụ nsogbu na-akpa nsogbu o bu n'ime na n'ihe ya na ego m ga-aga ịmana ada eji ogiri atọ oke ahịa o ebe ọ ga m lecha anya m si mba mana aga na-ekwute mgbagbu ghara ọkụ obi dị m nọọsụ ahụ dị ka isi n'ụkwụ n'ụka nke mana ihe mere ndụ ọmụ ka ọ dịziri m ga-eji nwayọọ si tie ya daa nyebe ya ndụmọdụ dịka nne si enye nwa ndụmọdụ asị bidoro n'oge ihe a na-adarị ute mana asị esitarị mmawa aha mmadụ bido m ga-ebido alịsị ego anyị na-enye kọndọktọ oyi na-enye ya nwaanyị ọkwa n'ụlọ ka ọ ka na-abatakwa aha ofe ụwa ahụ ihe isiri nga ahụ gịnị ụwa ahụ akpatụkwala well ma ihe ji kpọọ ihe ya achọrọ m ịjụtara ebe isi chọrọ ego akwụkwọ ebe isi chọrọ ịga ma ịhụ ụlọ akwụkwọ anya achọrọ m ịjụ ka ihe ị chọrọ ime iji bara onwe gị uru. That's what I'm asking you. Yeah, ihe m chọrọ ịdị na-arụ. Gịnị ka ị chọrọ ime? Ka ihe ị chọrọ ime iji wenyere ndụ gị aka? Because ị na-aga kpakparị orio ike ya bụla anyị. Ele ihe ị chọrọ ịrụ
enwe ihe ọnwụ kwee n'ihu nna gị na ọ nọkwa nga ka ọ hazie ego olu biko papa ajụjụ gị aha maka imele ka asọ bụghị oge nnọọ papa thank you ihe mebụ na papa ile anya na ị ga-afụ na m nwere bright future ịghọtago future m dị very very bright nye m achọrọ ịdị na kapas papa m onye egwu amụ onye bọọlụ m chọrọ ịdị na-agba bọọlụ so m achọrọ na ya ma ị ga-akpakọ onwe gị ọnụ ya gị na mama ịghọtago unu wepụta obi unu from your Manchester United ịghọtago kpakọta onwe unu ya bụgo ihe dị ka na from ụlọ agụ ịghọtago eregodi ụna then nye m dị ego mgbede gaa chọọ visa gaa gbaa bọọlụ si Ronaldo papa inwe mbe maka pas mmemme eke agụ mekam ọka pas mpịa pas anyị ree ụlọ nye gị ego ree ụlọ nye gị ego ka ị ga-agba pas emekọ ihe ọzọ ga-ere wee mezue no problem anyị erele gị ere gị wee mezue. Let me just ask you. Do you know Ronaldo? I'm a fan of TV now. I'm a fan of TV. But I'm going over. Let me just ask you a question. Get out Ronaldo here. Ronaldo will bring one out of me. I thought which remember of my career. Thank you. But shame on you. Maggie. At the age of 99, you are. Compare it to Ronaldo, who is just about 18 or maybe 19 years young man. Get a situation ball with Ronaldo. Let me just tell you something. It's rustic. My head is rust. That's here taranchare. You will go the money keteke. More money getting that's manonku. More were engine oil, will tase by Yabari. He needed now is just to go for wheel and west alignment for your west. Guinea Pumbo Ronaldo. Look at what you look at what all because of you. Come on, you did not be welcome. Go and look for something to do for yourself so that you can become a responsible citizen. Chere biko ihụla nna gị were ọ gbawala m ọnụ ọjọọ ịma nwa dị mma ọ bụ nna m ya dịkwanụ njọ ya ghọọ okenne ekwere m ekwe mana biko ihe m sị m ajụọ gị bụ enwere ihe ọzọ ị chọrọ ime ọ mụ amụrụ gị ọkwa m sị gị gaa gbara m bọọlụ m nyere gị Ronaldo ihe bụkwa n'obi wee nye gị Ronaldo wu ka ị gaa gbawara m bọọlụ ga represent nwa ndị obodo anyị a niile n'ụwa niile gbaa gburugburu mana dị wee m ji ahụ gị oge na ha agalahala gị na ha nọ na nga na-aga echicha awụ ejilele nne gị dọkọrọrọ m ọ bụrụ ma e nwere ihe ọzọ ị ga-eme iji wee nyere ndụ gị aka like ịzụ ahịa ọ gịnị gị kwuo ye agwa m nke bọọlụ a diwe m ji ahụ gị oge agafeele biko kwuo ye ka amụrụ otu a ga-esi eme n'ụtụtụ a now please. Mama ihe me unu ji ekwu ihe a na-abụ na inwebe m n'ihu ọrụ mama to God inwe m n'ihu ọrụ inwe m n'ihu ọrụ ebe m na-aka pass maka Chineke ị adị surprise ife ndị obodo Igbo taa mme bench si Ronaldo here go get bench si Ronaldo how ngozi my wife see Ronaldo look at them let you onye mụrụ iso na ndị na-ezuzu ndị mere nwa ji na-awụ onye nzuzu achọkwa m iwu oge onye na-edu enwe ilere onye dị ụta kpụ ya Ronaldo just tell me ole ihe wu Ronaldo n'ime gị o nwere ihe ọbụla dị ka Ronaldo in fact even ha Ronaldo ihe wu do in fact instead of the Ronaldo self were dodo gawazie lekwe nwa buke ekwu igwe eji asụ ụkpọ chọrọ ịgaga I'll do like this ihe na-eme two of you mama ihe mo ji ekwu ihe a na-abụ ọfụ ebe na kapas papa ino ebe na kapas mkpụrụ bọọlụ bịa like this ndị agazi otu ada ghọtago bịa fa mgbanwe ya mama ya bụrụ net iwe ebe na kapas makwa mi adịrị emecha uige mekwa nka uige Iroma kpọrọ m
ebe m nwere Jizọs onye na-eme mma ire ọma akpọla m ire ọma akpọla m enwere m Chineke onye gbasara pantị n'elu moto ha ele onye egbe elu gbagburu were drọsụ karala nka drọsụ dọghere na-adọghị otu bịa ji emejisara m moto oyi onye kpatara ihe egbe elu ga-agbagbo onye kpatara onye si ewe tụcha nga ọ ga-akpata akwa ya were pantị ya wụsị ya n'ezi nwanyị njigide asat ele ya njigide asat onye wụtacha nnọọ mpeteri leta anya n'ụwa na ote mmadụ nke ọzọ ga-akpasị ihe ya wụrụ n'elu moto m na-eji agara Chineke ozi ka e werele beteri na bịa gwajara ya n'ezi papa cheregodi na m werele pint m na akwa mgbasa na moto ị na-etikashi moto sef na bụrụ n'ọrụ moto gị ọwụ na m nwere na nsi dịgwa na moto sọsọ akpa m na pint ị na-akpọkacha papa wụta ngo moto awụdị moto m ọ na wụnụ moto gị moto awụdị moto m maka na bikọs awụdị moto m gị were mbeteri gị were acid bịa nga agbajawa ozu onwe gị na-eshi ele nwa agbọbịa bụ ndụ ote n'ụwa kịta ama n'ụwa niile jọrọ njọ ga-eweta ihe ọ na-eji n'ime ya gwajaba ya na-eshi ka onye ọbụla pụta ngwa ledina agbọbịa onye bịa nga ugba gị masị ya na ọ wobere nwa nwe ihe katapọtụ a ka a ga-eji agbagbugo maka Goliath na David egburugo n'ime n'ụlọ gị kpọm onye osi ledote m si jide gị agbọbịa mkpe tata nwa ịba ndị agbọbịa pụta ugbu a gị kwega na laị mere nga a na-ere bebisi idekwe ụmụ nwaanyị dị ime zi ike zụta pantị ụmụ ha amụrụ ọhụrụ ga-eyi ọ ga-awụ pantị stenles nwaanyị ọzọ bụrụ onwedo oyiri ote ka kee ha gị bịa nga were beteri kpasara m ya n'elu moto papa ihe ifuru iji ebe a nye akwa ọdịnarị pint onye tọki pint ọnwụ na-emarụ akwa ndị ifuru ebe a nye na designers amam ihe gị were na-emezi kọwa ọkịrịka nye akwụkwọ ọkịrịka wake up biko mara nke isi akpa pint m aka biko iyi tọkị n'ukwu ma wa ọkụkọ iyi pantị tọkị n'ukwu ma iwe ọkụkọ nkịtị iyi dizana a ga-eji aka ntị shi nga na-amawa gị anya maka Chineke kere m na gị maka abịa dịkochie mbeteri ya nga ịkịtụkwa like ihe m na-eme gị gị bịa nga nwide nwa ọkpụ ihe ha ka ote wụsị ya na-eji nwa okorobịa ụlọ gafetere bata na-eji nga ugbu a ya bịa na-eji nga akpụ ihe gị nọ ya rere n'ole ya elu asụ echi gị gafee ha ahụ nga ihe gị na-anọ igwekwara akọ na uche onye nwe pantị nọ n'iro papa ama m n'ikpọrọ m ụgwụ onwebe ihe mere gị like chacha onwe ha nitin mere like nke ọma dị gị njọ nke ọjọọ dị gị njọ jijọs kpọmụgwụ nkịta kpọrọ njọ gị na ọkwa na-ata gị ka nwụ sef ịwụsị nkịta ịwa ada ise dai ọhịa wọ ada ise dai na adashi ịwa ada shi ada akpọrọ ihe wọ ịwa ada onye apụta ụgbajọ ga-ada onye ka ịwụ gị tọọ maka esi ga-emega tọọ maka sị ịwa ada maka chukwu mbie ga-ada ote ị ga-adakata esu eze agwụ gị n'ọnụ kamala ọzụzụ mapịa gị anya ledote na ọnụ guzo nwoke kwụsa m agbasa ntọ ọ ga-awote elele moto ahụ dị mkpa ahụ ụgwọ ime unu ga-epụta ụwa so unu bụrụ stachọ m n'ọnụ obedi na iyiri moto ma mgbe nwuru at least gị tigre style kama m ga-adị otu ide otu ndị kara m mma nna-agazi gbewuruda otu ndị dịkwara m mma ị ga-arịgidekwa n'otu ụwa gị ma Chineke kere m kọpụ nọnsens ngụba bịa kochie mbeteri na ngoma maka m buru moto pụọ na ama ọsa mpa ka ọ ya ụmụ okorobịa onye ọla gafe onye nwe pantị nọ n'iro msa ha na ọwụ kego ụwa hụ ọtọ gị aga m eme ya na nye gị aka kotuo gịnị nyere gị aka m ga-enye gị ugbu a ịgbapụ nwa ori mkpu nga na-erigbu ozu gwa ha were kata ọnụ kọtara m ihe obere a ga-eji ebupụ gị kpanwe ọdụ m bụrụ gị ote ebu nga m chege ka m ga-agaje nwaanyị bịara ụka nwa na-enweghị achịcha na na-ebu n'ọlụ ta agacha te ka m ga-achịrị gị ka nmasị ngụ chịga gị ụnọtụ ya webe hazi ekwere edu nọ m gatala gị ozu gị nyere gị aka bịa chịrị mbeteri aka m na-eji abụrụ Chineke abụ akịrị ya akụkụta ihe bịa kopụ ihe ọsa gị maka iji mmiri ọka asachacha aka kopụ ya Amandianeze nwa m onwe m si ma gwa m ịmasụ iburu ụgbọala ruru iche n'ime ihe nọ n'ime ya ọ doro m anya na enwere ihe gị na onye nwe ụgbọala ahụ kwekọrịta eziokwu
Aghọtadị m ụka gị ụda m elu elu. Gbuwara m okwu aha, kpọọ okwu aha ka m mara ebe isi abịara. Ihe m kwuru gị na-aghọtadị na onye nwe ụgbọala adashịdị gị adashi, ọ dashịrị gị adashi. Mba. Ele na otu unu jiri kpaa ya a ga-esi eme ọsọ m buru nnọọ gbawa. Ile dị ihe m niile na-eji apụ iche. Ele otu ihe m na-esi apụ iche. Onye biri m ụgbọala ọgwụ nwa bigoro m ụgbọala. Ihe m na-akpara ele otu o siri gbasaga. Ele otu ị na-esi enyogharị m ote gị nyom m nyọshi gị nyom nya ahụrụ gị nyom nkwụ ka gị nyom igidekwe m nọ mmiri tọba iko. Otu ọbụla esi eme ya otu ndị ọzọ si eme ka m na-esi eme. Agbaragbo izu ụka maga nye nke ya. Izu ụka ọbụla maga nye nke ya. Amandianeze nwa. Ọ makwana m onye iwu. Ọ mme mụrụ nwa. Agbaragbo n'ụzọ ọgwụgwụ izu ụka gị were eke ṅụti n'akpa. Ihe ewu ihe gị ekwekọrịtara kwudoshi ike na ya. Emekwele ka ndị dara ịva ndị ọzọ. Ndị nke ha na-eme ha agbata ha erie. Kama a ga-eme agbata ekie. Chetakwasị ihe gbasara gị na-emetụ m. Achọghị m ka nwoke abịa nagara m ụgbọ. Maka ọ bụrụ na ị na-eme agbata erie agbata ha eke. Ọ ga-anarakwa gị kwe mama. Ọ ihe m si m ekwukwu. Onye ọma si ịwa anana m ya. Ele ahịa Livinus ome mgbe oji. Anana m ihe i kwuru. Nwaanyị na-enwedị ntụpọ. Eze nwaanyị ndụ m ọma. Ọgwụ nwa onye ga-agwọ m otu m ga-esi anata ego na otu m ga-esi aga ịkwụ ụgwọ. Anana m ihe i kwuru ozuola. Onye ọbụla hapụga m ka m ga-edu m otu m siri chọọ ya. Ele mgbe ọ na ndụ ị ga-anata ndụmọdụ. Ele mgbe ọ na ndụ mmadụ ga-agwa m eziokwu gị were eme n'ihe nwa m. Mgbe ụgwụrụ ọ na-afụ nwa mgbe ọ gwakwa m gba gị tụnyere ele ebe mma m nọ. Nke oge na ka azịla m. Mewe n'otu o chiri sọ m. Ebe ọ bụ gị rụọ gị rie gide enye onye nwe m. Ọ ga-anyakwa gị n'eze. Karana m nọ n'aka. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you.